ọ na-abụ nsị ndị mmadụ na mbụ onye Nnobi ti hei ndị ọgwụ n'anya m akara gị. Yes, ọ bụ eziokwu na ndị Nnobi na-emeta omenala. Yes, anyị na-emeta omenala, anyị na-etite mmọnwụ. Ya agụba na Anambra steeti ndị na-etite mmọnwụ, ndị Nnobi sokwa na nọmba 1. Anyị na-eti mmọnwụ, mana ndị Nnobi ahụ egbu mmadụ. Ndị Nnobi na-anabata mmadụ onye ọbụla. Anyị ada akpa oke, mana imekwa ihe ọjọọ Nnobi enye gị ọsọ. Nnobi aghachi okwu, mana ịchọ onye Nnobi okwu ikweta na ọ na-eme. Nnobi enweghị ụmụaka, Nnobi ada eme nwa. Na Nnobi ka ya afụ ndị gụrụ akwụkwọ. Nnobi nwe professors. Nnobi so na nọmba 1 nwe professors, doctors, reverend sisters, reverend fathers. Ịghọtago? Anyị na-eme omenala. Nnobi aha ha bụ ihe ọjọọ. Onye ọbụla mere ihe ọjọọ na Nnobi achụọ ya ịza. Ọ ya ga-eji kpọ Nnobi a na nsọ. Obodo dike ebe ihe ọma niile na-eme. Ịghọtago? Nnobi na-eshi ikwu. Nnobi na-anabata nwa dị ala, maka na Nnobi na-eburukwa ozu nwa dị ala ndị nwoke. Elesi eburukwa ozu nwa ada. Ịghọtago? Anyị na-anabata onye ọbụla, maka na ga-emekwa na arụ. Maka na ime ihe ọjọọ, Nnobi nye gị ọsọ without wasting time. Ịghọtago? So Nnobi amaka. Ịtụzama egwu ka m gwa gị na mbụ onye Nnobi. Anyị ada akpa oke, anyị ada criticize, anyị ada discriminate, mana imekwana ihe ọjọọ. Nsọ ya bụ ihe mma agwadobe gị. Nnobi ahụ take nonsense. Nnobi ahụ habọ ihe ọjọọ. Onye sọkwara gị bụrụ na Nnobi, maka chi ime ihe ọjọọ na Nnobi enye gị ọsọ ozugbo. Akwarụ gị anya gị niile, kwapụ gị iro. Anyị ha habụ ihe ọjọọ, jụọ ese. Ọ ka eji ekpe Nnobi a na nsọ, the holy land. Obodo ọkụ na-enwu n'elu. A sị ya na ụwa m ụwa m asatọ, aga m abụkwa onye Nnobi, bụrụkwa nwa be eze Nwaka, bụkwa onye Ngonda, bụkwa onye Umudunuchukwu, bụkwa nwa dị ana be Chinwụba Ọpịjọ. Ịghọtago? Ife eji abụ onye Nnobi erika. Ife eji abụ onye Nnobi erika. Nnobi na-akpata ego. Nnobi na-eme ka a good wife. Ebe ọbụla ụmụ nwaanyị ha jere ije dị, ha na-abụ ife nyebe ndebe di ha. Ịghọtago? Nnobi na-anụta nwaanyị ọfụma. Nnobi atọka. Nnobi amaka. Ya ka m ji eji Nnobi na-eme ọnụ all the time. Nnobi be nna m, ụwa m asatọ, aga m abụkwa onye Nnobi. Nnobi obodo ọma, obodo ọkụ na-enwu n'elu, ebe ihe ọma niile na-eme. Ka ọ dị.